Ndewonu Igbo ndị ọma m hụrụ n'anya. N'ihe ọmụmụ nke a, anyị ga-eleba anya na mkpụrụ edemede ụdaume. Ka anyị chetakwa na ekere mkpụrụ edemede Igbo ụzọ abụọ. Otu bụ ụdaume, nke ọzọ bụ mkpuchi ume. Anyị ga-eburu ụzọ leba anya na ndị ahụ bụ ụdaume, mata ihe eji na-akpọ ha ụdaume. Mkpụrụ edemede ụdaume Igbo dị 8 n'ọnụọgụgụ. Ha dị 8, 8 n'ọnụọgụgụ. Ihe aha a pụtara ma akpọrụcha ya n'isi bụ ụda mkpughe ume. Ụda mkpughe ume. Egbubiri ya na nkenke, kpọọ ya ụdaume iji mee ka ọ dị mfe n'ọnụ oge a na-akpọ ya, n'ihi na ịkpọ ya ụda mkpughe ume dị ogologo. Ihe mere eji akpọ mkpụrụ edemede 8 ndị ahụ ụdaume bụ n'ihi na ha na-enwe ụda oge a na-akpọpụta ha. Mkpụrụ edemede ọbụla kwụrụ onwe ya na-enwe ụda nke onwe ya. O nweghị ihe ọbụla na-egbochi nke ume ma a na-akpọpụta ha. Adịghị agbakwunyere ha mkpụrụ edemede ọbụla tupu ụda ha apụta. Ụda ha na-aga werere n'ọnụ n'ihi na nke ume na-ekpughe nke ọma oge a na-akpọpụta ha. Ha bụ a, e, i, o, ọ, u na ọ. Ka m gụọ ha ọzọ: a, e, i, o, ọ, u na ọ.